Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ biko asị m ebe onye nọ na-enene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko na ekansịl onye ọbụla happy new year biko na o nwere onye nchọ unu gee ama m na case Mathias endiena mana Mathias need to call his followers to order achọrọ m unu gee ihe follower Mathias okwu regarding Ebuka Obi and unu fu post to the guy. This guy na Sisters Bread of Life. Mathias kwesịrị call that young man to order. O kwesịrị gịnị call that young man to order. Maka form ihe Ebuka Obi mere ya. Ihe akụza ya mere, ị ga-akụza ya n'oji kwete. Ama nkwusu ebulọli ya problem. Maka mgbe o eseti na asịsị bịa yọgba na anyị na-ebu ndị Igbo, onye na-operate mmadụ. Mana I find it the reason whereby mmadụ mind the business ya. Is it a big deal? Because I'm beginning to wonder, mmadụ mind the business ya, or where jibota olu, or bụ nnukwu olu. Why can't these people respect themselves and mind their business? Na kita, nereno, ihe this guy, this young man, and the whole update na post here. So now, Sisters Bread of Life, according to him, her account is Sisters. Also, no, Zion Ministry offering money, or chia emoji. This is the money Zion sent to Mathias Ezeaku Gospel of Truth to pay the hospital bill of the man shot during his arrest. This looked like Zion Ministry offering money, and it was given to him by who? Ebuka Obi. Akwehoku with again emoji face on the side. So again na this place na this means Ebuka Obi is directly involved in my kidnapping and that of Mathias. The truth is gradually revealing himself. You people are so evil, and the land will surely answer all of you. For making me pass through pains, you will not see peace in this life and in the next life. Here we are getting Sisters update. Una for here. Maka gene, maka all say to you. I forgot me in go. Okay, if you go that thing, or more post to that thing, or you post to here. What's can screenshot to let before we delete here. Before we delete here, kita ha go no worry hame na operator. But I keep asking myself, what do you mind the business ya no wa? Onwe we have na in all onwe gi. This is this spirit of antichrist and witchcraft and operating all of you people. Una man no fuebe. Emotional asike he mmadụ yeme kan chogodo onye ukwu kamali ho na kan chogodo onye ukwu kamali ho yeme kan chogodo onye ukwu kamali ho. At the end of the day he me asina mmadụ na operate mmadụ ibia mana unu ya no, can't you people call these guys to order say na happen na this lane unu na agba kwose na this lane unu na eme. Mathias ibia me na you say onye ado to onye no ta for me who update kwose na ya mụ na these people has made peace maka o metuta isi o metuta anya o metuta imi o metuta ọnụ metuta ntị. Bachalụ na anya unu na this 2024. Bachalụ no onye unu this year.